ụzọ ọ gị na-emezi gị mere ị na-azị abịa ọmụmụ egwuregwu anyị ụzọ ị na-asịkwa eme ka onye si n'obodo ahụ ọ gị na-ajụzi ajụjụ a ụzọ gịnị na-esogbu gị kụwara m ya wa aka oyibo ọzọ bụrụ ka nnụ Obi kedu ka ụzọ ga-esi gaa n'iru m kedu ka obi ga-esi adị m ụtọ enyi m nwaanyị m chọrọ ịlụ alụ nọ n'iru uju ị nwere ọyị nwaanyị onye dị ha aka udonu nwa maazị Ndụka anụrụ m na chi ala anyị ewuoro ikpechiwo ụwa ọnya nwoke ahụ atụghịkwala ya n'ajọ ọhịa ebere na-emetara m nwatakịrị ahụ ọ ya ka m ji na-agwa gị nke a bụ nke na-ewutesicha m karịchaa eme m ji na-agwa gị n'oge ọbụla anya na-ebe imi esoro ya na-ebe ụzọ ya gbawana gị ya ewutena gị maka na ihe ejizi maka na ọkọ na-akọ gị iweruzie karama wee na-ekwobe onwe gị ahụ ọkarọ mma ị ga-emerụ onwe gị ahụ kara obi esi m kara obi obi isi gị kara obi enugo nsogbu adịghị mana achọkwa m ka ị mara na ọ bụghị ihe dị mfe ọ dịghị mfe onye hụrụ n'anya nọrọ na-eru uju esi m ka obi dị m mma ọ dịghị mfe mana ka o si na-adị anyị ga-eso n'emume nke afọ ndị na-ajụ m aja ebe nne m gotegoro m ọla aka na ọla elu meji wee gbebu ụbọchị ahụ nne gị azụtala gị ọla aka na ọla olu mmadụ ka ndaba na chejugo nsogbu adị maka ọ dị ụbọchị ahụ okele nne gị ya nke ọma ndị Igbo si anyị kọta mamịrị ọnụ ya bụ ọfụfụ makpa unu ka anyị nọkọta ka anyị chọta a ga-esi maka na ndị ke nwoke ha kpachala kpebiere ihe ha ga-eme ụbọchị ahụ amanya ndị ụmụ anyị gba nkịtị ya dị ka anyị anaghị akwadokwa ndị dị na ihe alụ lọla anyị ga-adị lọla ana m ekele gị ebe ọ dị n'ezi atụmatụ a na-asị na nwa agụ ọ na-amụkwa ihe a gosikwara na anyị na ezigbo nwunye eze ka ewu maka na ọwụ n'akụkụ onye ọbụla bụ onye dị mma onye siri ike a na-enwetakwa nwaanyị siri ike n'akụkụ ya ya mere anyị na-asị anyị na-ekwekwa gị mkpa na-asị na anyị ga-ejisi ike
anyị ga-egbu oke anyị nwabụ ndị oriakụ na ndị mkpata akụ na ndị odozi akụ na anyị ga-enyere dibịa anyị ha aka ihe ọ bụla nke ha na-emewu ihe dị mma ka emezie ya ọfụma ya mere anyị na-ekweghị na-asị na anyị ga-enye aka lọlọ ị ga-adị ụmụ nwaanyị bịara ọ na-ahụ naanị na uwe eze na ada na-eri ekutechala ihe niile ma so a na-ekwo ekwo a na-eme eme n'uche kem aga m asị na ụmụ nwaanyị ndị obe anyị wụ ndị isi anyị ga-aga n'ọnụ mama ndị a ga-aga họpụta ụmụ nwaanyị atọ ndị ga-eshi na-eshi mmemme ahụ na anyị dere aha ha na nzukọ ọzọ ewepụta aha ndị ahụ n'ihi na eme ngwa ngwa ekwere m n'ihe ụlọ a kama ihe m shi ka m gbanwee nshi ka m titụ ọnụ bụ ụmụ nwaanyị ndị a ga-ahọpụta ga-esi nri agaghị eso ịbọchị ama n'ụbọchị ahụ ọ ihe m onwe m si ka m kwuo mana anyị na-ekwukwa n'ime ya ọ ga-amasị m si ka anyị họpụta ụmụ nwaanyị ndị ga-eleta di anyị na ndị ọbịa ha ga-eji wee bịa ụbọchị ahụ ịmara ụbọchị a na-abụ nnukwu ụbọchị oke ụbọchị ọ eziokwu mana nchọkwakọnụ mara na ndị nwoke si na mmemme a ga-awụ naanị mmemme ga-adị n'ime onwe a ga-emekọta ya na onwe anyị ọ bụghị dịka mmemme ndị ka ọzọ anyị na-eme anyị akpọ ndị mba dị iche iche ha abịa ọ sịka ugbu a nweghị ndị ọbịa anyị na-akpọ ọ ga-awụ ihe anyị ga-emela onwe anyị anyị na ụmụ anyị ha enwekwa n'obi aṅụrị nọkwa anyị dịka otu nọrịkwara ịmụ na otela nọrịrị otu a o kwesịrị ọhịa okwuchọ ka eme ka ime onwe anyị onye rara ikpeche na aja atụba ya n'ajọ ọhịa ọgba tụbara n'ime ọhịa
anyị mere ihe dị mma dịka onye isi nchụaja si kwuo maka na ha na ndị mmụọ na-anọkọ. Onye eze, ọ ga-eme ugbu a wee ga-akpọpụta nwoke n'ime ọgba ahụ. Anyị duruzie mmadụ dunyere ya ka onye a nwee ike gosi asụsụ anyị ka anyị nwee ike ghọta nwoke ahụ ọfụma. Ọlụgbue gawara ọsọ na iche ga-akpọ ọgbọ nkụ ya na ofu onye agha soro bịa ugbu a na ihe na-ekwu. Ị mana ihe anyị megoro ugbu a enweghị karịrị ya. Anyị pịcha azịza nga o buru ibu ugbu anyị were ya gara ya n'ime ahịa jikwana ya zụrụ ụmụ ihe ndị anyị chọkwara n'ịzụ. Ọ bụ mgbe ọbụla anyị chọrọ ịzụ ihe anyị agagwa nne na nna anyị anyị ego anyị etofeela nke ahụ. Ọwiche otu a mmemme obodo anyị na-abịa n'iru mmadụ adịkwana ụtọ n'anya lee nne nwere nwoke ga-ekwe ọnụ isikwa anyị ọnụ ngịnwa kwurukwu anyị ọnụ ngịnwa wụ ọmalịcha ụmụ nwoke niile nọ n'obodo na-achụgharị n'ike n'ike gịnwa bụ ele ukwu egbu ewu gịnwa bụ ihe nwoke na-eri ya ka isi matazi ebe anyị nọ lee ihe ikwe o were tụ mmiri si zuo n'obodo anyị anaghị uru a ka o were tụ ga-esi gbaa ọsọ hapụ gị otu n'ụlọ Ebeleke o burula bịa ele nke ibubi ugbu mpere kee nke ị chọrọ ịgwa anyị ugbu ọnụ ihe eji mara n'oge na ihe eji mara gị wa akụkọ mgbe ọbụla ị na-efegharị ọwa akụkọ nne ị mana ihe dị egwu achọghị ịkwụsịkwa ime n'obodo anyị ị maka na-agba ojuma ya ihe mana ikpecha gbara nna ikwu ndụka agwọọla ya a sị na nwoke ahụ anyị hụrụ n'ụzọ mmiri eji ahụ anyị kpụrụ agbara onye wagoro ya ikpecha gbara ya une ka ebe Maazị Maduka na kịta Maazị Ndụka nọ n'ụlọ erighị akpọ ụlọ anọrọ nga chere akwụkwọ ya m bụ unu si m kwugburu onwe m ma ọ bụ na nna atụ achị ke unu si na nna atụ achị unu mmadụ abụọ soro m ugbu a ka unu ga-aja anya unu mmadụ abụọ onye hụrụ anyị ga-aga anyị ga-ahụkwana ihe ahụ ịhụrụ ka anyị ji aka anyị mgbe ndị ichie hụrụ ya ma mụ na nwoke m ụjọ bachara ya ahụ isi ọwachi unu bịa ji anya n'ụba ya n'ime ajọ ọhịa gaa chọọ anyarị ya chọọ ya chọsie ike chọpụtara anya kpọghachiri anya azụ ebe unu na eze mmụọ ga-esoro gaa n'ajọ ọhịa ọ ga-eduru unu banye n'ime ajọ ọhịa unu aga chọọ nna anyarị a anyị chụbara n'ime ajọ ọhịa chọọ ya chọpụta ya kpọlatara anyị ebe a unu ga-aga na nke eze mmụọ ga-agwa ya ekpebi unu gawa ihe dị iche gbasara nwoke a mana nna m na ndị iche aghọtaghị ya anụkwa m na-akụziri asụsụ ya ọ na-amụta ya nnọọ ka a gasị na onye obodo a Ada gịnị yoruru ka otu a nne m nkwa ihe nche ịgwa gị ya ka ị chọrọ ịgwa m iji wetuchi n'olu gị ala oge ahụrụ m ya n'anya ị hụrụ gịnị onwe ihe na-eme gịnị
mmadụ ala ahụ ihe ọla amaghị anya ị hụrụ gịnị n'anya ilele nwoke anya akpụkpọ ahụ ya ihe otu ọ dị anya ya na-eke ngwọrọ dịka onye anya na-adịghị mma ile ya oriri ihe eri otu o yiri ụmụ mmụọ nnamdị ma ọ gbara ma ike manụkwara gị ihe eke ọnụ o nwere ndị obi dị ụtọ na agawa lekọtara enyi ya nwoke. Nne m ọkwa ịhụrụ ka ụlọma ji bụrụ onwe ya bata ebe na-asụ jegharị ọnụ ele ihe gbasara gị mkpụrụ gị ahụ o nwere mkpụrụ ahụ ndị mmakwa ma na-ekwu ụlọ onwe m nne mkpụrụ ya mmechi ọnụ gị ebe ọsịsọ sọkọchi ọnụ a ọ gaghị ezuzu ndị onye kpọrọ gị ahala ihe na-ekwu ugbu a ndị ihe lalụ gị na-epigharị ga piom na-achọgharị ihe na-ekwu ọnụ ga anaghị ezu ike dịka ele nwe gị ọrụ akụ nwanne gị wee were aka juchie gị ọrụ ugbu a asị nwanne na-akwụ nwanne ya ihe ọ gaghị ezuzugharị dị gị ka m pụwakwa m tupu agbụwa m isi bịa nọrọ ebe asụ jegharịwa ọnụ m ga-emerụkwa ya ahụ emerụla ya ahụ oke m na-aghọta gị otu okwu ya na aka ya dị ma ọ ga-ishọgharịkwa ya mma akwadị m nwụrụ nwake emerụchalụ gị nne nka na-ekwu na nwanne gị okwu adịghị ya ma gasị n'ihu hụrụ ya na-eriji ya agwara gị na nwoke ahụ eyi ihe m onye bịara inyekwa obi mana ikwe okwu jiri anya gị hụ mana enweghị ihe gosiri na onye dibịa eziokwu bụ na enweghị ihe gosiri na ọ bụ onye dibịa mana ọ bịa mere oge ụfọdụ ihe nwere onye ị ga-eleda anya eledazi na mmadụ anya ezeziele ndị agha ka ha ga-akpọpụta nwoke a eziokwu ya bụ na ọ ga-eri ezigbo nri taa obi dịkwa m mma mana o wutechara Daisy mgbe a tụbara nwoke a n'ime oke ọhịa onyekwanụ ka ọ ga-abụ ịmara Daisy fụkwa na nwoke ahụ n'anya nke ukwuu ya bụ nwoke fụkwana ya n'anya ịma Daisy wuo onye umeala onweghị nsogbu ọ na-achọ okwu Daisy bụ ezigbo mmadụ nwere obi umeala ọ bịa mere m ji fụ ya n'anya karịa nwanne ya nwaanyị bụrụ ụlụ mma na-agbakasị ọnụ ka ihe ọpụta na mmadụ n'etiti anyị ebe a ka o nwee ike kụziere asụsụ ala anyị akwụ n'ụma na onye nwaanyị na-afụrụ ọja na-ama aja ndị mmụọ ihe anyị ga-eme ebe ịkpọrọ nwa agbọghọ ndị ihe dị n'obi ka kwụ ọtọ kwenyere si akụziere ya ugbo unu na-ele anya otu abalị ya sụ Igbo ichie iji okwu mana e nwere ọghọm nọ ya n'owu a na-eji azụ apụcha ọnụ ọgị ọ nwoke ka ọ ga-eri ya ihe ọ wee eziokwu na ọnwụ obi onye eze biko eze mmụọ ọkpọnkụ kedu onye ọcha tụrụ ka onye eze ị ga-adị ọ bụrụ ma ị jụọ ndị agha obodo anyị ha ga-agwa gị na enwebeghị ajọ ọhịa anyị nwa na-ababeghị anyị awaala ịkpaghara ịkpa
Boy, Bareba, Ebana Tomoka, and where about it. Hi! Akụkọ a bụ akụkọ ọjọọ. Ndichi. Ogene ka ya emekwa n'okwu. Okwu a dakwasịrị ezi mmụọ n'isi n'ihi na ọnwụ ya nwe onye na ndị mmụọ na-ekwukọrịta okwu mana o nweghị ike ịgwa anyị ihe anyị na nwoke a ga-eme ya wee mee ka anyị ga-ewere nwoke a tụfuo n'ajọ ọhịa. Onye m jiri ekwu na okwu a na ya n'isi. Eke, achọrọ m ime ka ị mata na abụrụ m mmụọ ka m ji abụchi nna nna anyị ha. Mmadụ efu ka m bụ ndị dị ka unu. Agaghị m ekwu oge ha na-ekwubeghị. Eke agaghị m ekwu. Mana ị na-edo onwe gị dịka iwu chi. Eke, tụọ ire gị nga. Ị na-anụ ya? A sị gị tụọ ire gị nga. O zuola eze mmụọ, unu abịaghị ebe iso. Ma ihe Eke kwuru wee eziokwu. Eleta anyị ga-eji nwee ebe anyị ga-esi mee ihe bịara anyị ga-epi aka na-enwekwu mgbagwoju anya. O zuola m. Anyị ga-ama ka anyị ga-esi eme ha. Anyị ga-ama ka anyị ga-etinye ya ọnụ n'otu anyị ga-esi eme ya. Anyị ga-agbụ ngwa unu na mgbe anyị gbachi izu anyị ga-agbụ unu ihe anyị gbatara n'izu. Igwe, ọgwụkwụ ya okwu n'ọnụ. Ị hụla, o nwere ihe enwe eze mmụọ n'obodo. Anyị agaghị enwe mgbiri a na-agụrụ anyị. Olee ihe ịgụtara eze mmụọ ga-eje nọrọ ga-agwa anyị ihe anyị ga-eme. Ịmakwa gị nwe ihe n'ụlọ gị nwe uru ọ bara gị. Ọ yi ibu arụ ka ọ dịrị. Onye mama merụọ n'ala o ji kpuo isi n'ime mmụọ mana ewezụga nke a ọ gịnị ga-eme eze mmụọ ga-eji site n'ikike nke aka ya wee gwa nnukwu obodo dị ka obodo anyị na onye ndị mmụọ zitere anyị na bụzi onye a ga-atụnye n'ime ajọ ọfịa. Ka anyị mee na ọsịsọ wepụ aka enwe n'ofe tupu o wuo aka mmadụ. Adaeze, atụbelu m gasị na mbụ. O doo m anya n'ihe m na-ekwu bụ eziokwu. Afụrụ m n'ụkọcha na be Maazị Nduka. Nsogbu adịghị. Achọghị m ka okwu a gafee ebe a. Na ihe m na-agwa gị. Nsogbu adịghị.
sị na nwoke a biri ụlọ Ndụka. Ọ ihe otu onye iche m bịa gwa m ugbu a sị na ụlọ Ndụka ka Onyeocha. Otu ngwugwu ke Chineke nyere anyị, ngọzi Chineke ji aka ya hazicha nnọọ tụbatara anyị. Otu onye gwọrọ onye vu ikpechi. Kemgbe m nọ nụtụkwala m na onye vu ikpechi na agwọrọ ya agwọ. Ịgwa gị na onye vu ikpechi ya nwụrụ. Ya bịa ọ dị mma ịbụ dibia ị nwetara ya agbakenanụ m asị ya gbara ka eji enyo na-ele ya ọwụ enyi m ụka onye dibịa ọwụ ya mere agbakena m ọ gwọla m ka m hụ ihe ọma gị ha sị na ijewara ọhịa nkọ weta ka m jidekwa nka ị ga-ejide ya nne biko mgbe ọzọ ị chọrọ ịbịa nkụ gị gwa m jiri aka m bịa gbuchiere gị nkụ ọgụ nọ lele nge nna ya ụwa chi unu emela anya m nke a ekelela m chi anyị maka ihe a mere nna gị. Eziokwu, chi anyị gosiri na nna m bụ ezigbo mmadụ, onwe onye ọ mejọ. Chi anyị zara n'oku anyị kpọrọ ya. Na-agwa gị ha werela ohere a gosi ụmụ mmadụ n'aka nna gị dị ụcha. Nna gị bụ ezi mmadụ, otu aka ya dị ụcha, onwe onye ọ na-emejọ. Chi anyị werekwara ohere a mechie ụmụ mmadụ ọnụ, ndị a na-ekwugharị na-agagharị ebe niile ha chi na nna gị wenye arụrụ ala. Chi anyị emego ha mechipichie ha ọnụ dịka esi apịchi ike nwata nyụrụ ajọ arụ. Ndị be anyị amatago ugbu a na onye ọcha ihe o ji bịa n'obodo anyị bụ ezi iche ka ọ bịara. Ebumnobi ya na mbara ezi anyị bụ ezi njem. Kedu kwanụ maka ya bụ onye ọcha? N'akwa m arapụrụ m ebe ahụ, o kweghị eso nna m apụta ịma na ọ na-edibịa. O nwere ike ọ bụrụ na anyị na ndị mmụọ ya na-akarị. Ka ị kwuru bụ eziokwu, ịma na ya bụ ndị a na-eji anya na-ahụ mmụọ, o nwere ka ha na-esi akpa agwa. Otu ahịa si ahụ ụzọ abụ ka ha si ahụ ụzọ. Nwanyị ọma m,
Okpotokpo nwa. Biko ka anyị kọrịanụ maka ihe gbasara anyị. Ka anyị kọrịanụ maka ihe gbasara anyị. Okpotokpo nwa. Achọburu m ịhụ gị mana mgbe anyị ji ahụ ịma na ugbu ahụ sọ nna m ka mma akagwọrọ nna m ọrịa ekwesịrị m ịnọgide na-esiri ya mmiri ọkụ na-eletakwana ya. Hei, nne, kedu ezi ka isi ekwu otu a? Ọkwa ụzọ ka ị na-agwakwa n'okwu otu a? Ichefuola ute mụ na gị na-esi na-anọkọ dịka ire na eze. Ọkwa na-ahụ ute mụ na gị na-esi egwuregwu dịka azụ nọ na mmiri, ọ bụ na ọ na-atọ gị ụtọ? Ọ ga-amasịkwana m ịhụ gị mana o teela agụrụ gị na-agụ nke ukwuu. Biko kemgbe anyị ga-ahụ maka na ọ dị mkpa. Sị m na aga m ahụ gị mana ma mgbe anyị ga-ahụ. Ọ nke a nke bụ isi ahụ kpọwa okpe ka mụ na gị hụ. Ụzọ chere ịhụ. Ọ na-amasị m iwere gị debe na be anyị ka m zuru gị debe na be anyị na-ahụ gị oge ọbụla. Mgbe ọnwụ na ị chọrọ ịhụ ị ga-eje ije butere nna m anụ nchi ka ji siere ofe nsị. Ọ nchi ka ị na-ekwu ya ka iji nwayọọ ekwu. M na-ekwusi m gara isi ka ị bụrụ ihe a ka ndị waje gbuo nchi ozugbo nje. Ọ bụrụ maka nchi m ruo n'ụlọ ndebe ihe a mbụ ndebere gị nkwa m were mma oge m gbara jee n'ime ọhịa ụzọ bụrụ mma nchi agwụ n'ọhịa mana ka njikwa gị ọzọ ị ga-achọ ka m bute ya taa maka na aga m achọ ịhụ gị ugbu a. Ibute n'ofu taa ichi bute ịbụọ. Hei, ọbịa okpotokpo nwa na-amụ nsogbu adọrọ ọkwa nchi ị ga-ata nchi nna gị ga-ata nchi m ga-egbute ise taa. Egwekwala m nkwa ihe na-agaghị eme n'ihu. Nsị gị hapụzi okwu m ga-egbu nchi. Aki. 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 Abụ m nwanyị, ịbụ nwoke. Igbo nwoke. Abụ nwanyị. Wow. Ọ pụtara. Ndewo. Obelo. Ọ sọ na abịala. Asị na obe eze. Finlandụka. Anaya. Anoya. Ọ sọ na nna m anọghị ya ọnọdụ. Ọ lọta. Gwa ya sị eze sị ya kpọrọ Onyeocha bịa n'obi ya. Eze. Ogem abịa. Ọ sị na ya ga-abịa. Awanụ. Ha ga-aga gwa eze na nwoke ọcha na asụsụ Igbo. A ga-ekone onye ọcha ọjị ngwa gapata ọjị bọsụ ụtarị ọjị onye ọcha na-atọkwa ọjị Igbo Onyeocha ịta ọka ube ọ na-atọ ya taa abụọ onye ọcha achịala achịala ndụ ka ngwa
ka Chineke gọzie ọjị ka anyị taa ya tata udo ọganihu na ịhụnanya nke a oso Woo! Hot, hot, hot. Hot. Hot isi ya dị ọkụ. Ewe. Hot. Isi gị dị ọkụ. Nna osisi ọ ka weta mmiri wụọ ya. Mmiri. Eze, ndewo. Ọ sị ndewo. Onyeọcha biko n'aha mụnwa na ndị obodo anyị na-arịọ gị biko ewela iwe gbaghara anyị maka mmeso anyị mesoro gị mgbe ị batara n'obodo anyị maka na ogbu anyị na-agị wụsị na-arịọ gị biko ewela iwe na-ekelekwa gị otu isi gwọọ nwanne anyị nwoke bụ Ndụka mee ya dị ndụ n'ụbọchị nke taa anyị na-ekele gị ebe ọ dị ukwuu biko ọ ga-adịrị gị mma ihe m na-agwakwana gị na ị ga-abịa ka mụ na gị biri n'obi ma mụ na gị ga-ebi ebe a na-esiri gị nri onwe ihe ọbụla ị chọrọ a na-enye gị ya ndị nche na ebe a ga-echedo gị onwe ihe ga-eme gị na ihe m na-ekwu Ndụka gwa ihe m na-ekwu Eze say you come house house yeah house you listen stop no problem you house Hey! Nne m, Adanne, nna anyị Ndụka asụsụ asụsụ onye ọcha ị nọrọ ebe a. Mechie ọnụ ọsụsụ ihe na-eme gị isi. Onyeọcha, mụ ndị shiri gị fọk. Ọ ka bụ ile eri, na-eri. Mba. I'll stay in Ulo, Nduka. Na Nduka, ọ sị na ọ sọ gị. Ọ sị amaghị ọla ekwe wasọ gị nkọpụ. Onye eze ịma asụ edochabeghị m anya ọsọ nwunye m na ụmụaka m ya asụ mana ihe m dọtara ebe a mgbe o kwuru sị fremd Ndụka m fremd ya wụ na m uwe enyi ya na haus na ọ ga-anọ n'ụlọ m Igwe efuola m Ndụka ebe a ka ị nọ n'ụlọ gị ka nwụrụ na gawa ja ya otu mkpụrụ nwa m ibecha hụrụ ego pịa ya anya ibecha gbapịala ya ibechi Osubu, Odigi, Agam, Ogoya. Anyị na-abịa chi. Ụlọ Ada na-eri. Ịnụ na ikpechu agbazuola nwa ọbịageri ahụ niile. Ya ịnụbụ ya. Anụbeghị m. Ya wụ ihe ya pụtara ugbu ahụ na a ga-eburu nwa abụbụ ya n'ajọ ọhịa ya nọrọ ebe a nwụfuo. Mba. Agala n'ịkpọ Onyeocha onye agwọrọ Ndụka. Ịhụnanụ ya. Ya wụ na o nwedịrị dibịa n'ọnụ ngwa a ga-enwe ike ịgwọ ihe a. Anyị etufucha ụmụ anyị na nkịtị. Ụmụ anyị ha ndị di anyị ha. Anyị etufucha ha n'ime ọhịa. Asị na ihe awuo n'ọwa arụ onye ihe agbara n'ọwa arụ. Ịhụnanụ. Chi anyị emeela. Kpọtara anyị onye dị ka Onyeocha. Ọ bụrụ na ọwụ Onyeocha, Ndụka na-agwụ onye nwụrụ n'ike mgbo. N'igwe.